Igbo Igbo ama m na unu ka nọkwa ebe ahụ unu hapụ ga-egwe nzimike ọ na ka na-abatakwa unu ka na isi mbido TV channel 172 ebe a na-eweta unu ihe dị iche iche na-eji unu otu ị ga-esi na-ebi ụwa gị isiokwu anyị ji bịa n'ụtụtụ a ihe gbasara otu esi azụ ụmụaka zụta ha ọfụma ga-eme anyị n'oge nka obiọma na-akpa anyị maka ị ga-azụta nwa nwa ọfụma oge nka ị ga-atarịda nwa kwa gị la mmụọ ọka mma na inwe efi tie isi na ya zọọ ya anyị ga-elebakwa anya obere atụmatụ gbasara health tips ihe kwesịrị ị na-eri ihe dịka jinja na-enye na ha anyị ga-ekwutekwa okwu ya obere tupu anyị na-ala kwukwe obere na ejiji otu ị ga-esi na-eji ejiji iche ịpapụ gị jikọ ọfụma mmadụ nwe gị a na-asị hey nwa nke amaka mana ka anyị tinyegodo ọnụ n'okwu gbawa ọkpụ anyị ji bịa ihe gbasara ịzụ nwa ọfụma ihe a na-akpọkwa n'ịzụ nwa ị ga-ebu ụzọ wegodo nwa gị tiga n'aka Chineke kweji nwanne ife nọ nke mbụ ụzọ kwesịrị ime ya bụ ihe kacha mkpa maka na eziokwu ka m gwa gị ịma na-ekwe ịzụ nwa enweghọ otu kacha mma esi azụ nwa enwekwa na otu kacha njọ maka na ihe gara nwatakịrị nka ama ngara onye nka ihe gara ezinụlọ gị ama ngara ezinụlọ ọzọ kedu onye ga na-enye gị ntụziaka nke ga-arụ ọrụ ọ Chineke ma chetakwa na ezinụlọ bụ Chineke hiwekwara ya maka onye nwa kechere Adam si ya mba sọ ga-ama nnọọ were nwa nwaanyị nye ya si ya ngwa unu jezie gịnị mụbaa ya bụ na ihe gbasara ezinụlọ bụ ihe na-adị Chineke mkpa n'obi so gị nwe onye kwuwere ezinụlọ hapụ Chineke amanụ m ebe ị chọrọ isi nweta wisdom ọ bụrụ ndị oyibo ọ dị mma nke mbụ zokwa tinye nwa gị n'aka Chineke ma na-ebido nke abụọ wụ kedu ụdị ndụ gị na onwe gị na-ebi maka ndụ gị ụkwanye nwa gị ga na-ele anya maka iwu ugegbe kwezi nwa gị na-ele maka ịmụ ụmụazị ga na-eche ihe echiche ije ọha elebe ha mụtara ike ha ga-agwa gị ana m ahụ mgbe dadi m na-eme ya ọkacha mgbe ha pere mpe iche na onwe ihe ha ma mgbe nke ha na-edobe ya bụ ihe na brain na-eche mgbe ọ ga-esu ị ga-asị kedu ebe nwa si mụta ihe a ịma na ihe oge ụfọdụ ihe anyị bụ ndị nne na nna na-adị ama bụ na epụtasị nwa nwatakịrị enwekwa nwatakịrị ọ na-adọkụmentị ihe niile n'isi ọkụ ịma mbọsị ahụ mụpụtara ya n'afọ ọ bụzikwa nwatakịrị ihe ha dị echeta bụ na ụmụaka anyị na-ekwukwa n'okwu ya sọsọ ihe dị iche na nwata na okenye bụ na okenye ga-ekwunwu ihe o bu n'obi mana nwatakịrị ama nkwụ nke ya and anyị mere o ji wee dị ajọ njọ na mgbe ahụ ụmụaka dị pere mpe ikwesịrị ịma ihe ị na-eme maka ha ga na-ene gị ha ma njụ gị ma ọ ma ihe ị mere ọ dịkwa mma ka ọ dị njọ ha were adobe n'obi o ruo mgbe ahụ agbapụta ha bido ịma ihe nwanne m nwaanyị na-ekwe ọzọ ihe dịka agwanụ nwa gị okwu ọjọọ eji nwa gị atụma onye ọzọ nwa gị na-eme ihe na-eto ya otu o mee ihe ọjọọ sị emekwela ihe ọjọọ were ịhụnanya gwa ya ọ gaa ụlọ akwụkwọ bata a sị na nwa na-agba first eleghị ji gbaa second mba nke ọrụ na ọ gbawa kpọkete ya gwa ya sụ onye agba first gụwa akwụkwọ gị nwere ịgụkwa akwụkwọ ihe mewu gụsi ike maka eshi ọdị nwekwa ike ịgba ji obi ala na-agwa nwa okwu nwekwa na-efe na mfọnwa ịmụ kima ime ọnwa gị na-enwe efe a sị na ịdị oke ihe na-eme dị gị mkpa karịa nwa ịmụ ọ ga-adịkwa n'izi ị na-enwede efe n'ụwa kịta ebe mgbe niile ma ụgwọ akwụkwọ oge ụwa nke anyị obere ego nwatakịrị gị nwa ga-aga akwụkwọ mee ihe na o kwesịrị ime mana kịta ihe na-ebu ego ke nnọọ ka mmadụ ga-esi wee rụọ ọrụ kpatakwa ego nwekwa efe ya ha na ụmụaka ịnọ ị ga-enwe ike osinye ike ị ga-enwe efe onwe ya ji ekwesị iche ịmụ nwa akwado onwe ibitinye planned parenting tupu gị na-amụ nwa kwado na ị ga-enwe ihe ị ga-akpatago ị ga-enye nwunye gị ọ ga na-eme ga-eme ọ na-enwe efe anọdụ n'ime ụlọ ele nwa gị agwa nwa gị mee nke ọ dị mma mee nke ọ dị njọ ihe mee ụmụazị ji adị njọ nne na nna enweghị efe onye a na-edemekwa nwa ka otu agwa onye agha dị maka ị na-apapụ gị lee onye gị na nwa ya na nwa gị na-anọ maka nwa gị agwa ọjọọ onye anwe ọwa agwa ọjọọ ka ọ ga-amụ onye anwe agwa ọma ọ ga-amụ ọgwa ọma ị ga-enwe efe ọnwa ịmụ o wee gị zụta ha ọfụma anyị ga-enwe ha ndidi ọzọkwa ị ga-enwekwe ndidi ndị na-enye nwa ha efe ọ na-abịakwute gị na na-akpa nkata ịma na-eme ndị nne na nna ọ na-agwụ nwa ha bịa ịgwa asị mma lekwa eme gị ga ụmụaka na-atụ ha ụjọ enweghị ịhụnanya ahụ enweghị ha na-akpọ enwekwe n'ihe bụ ezinụlọ onye asị gị na-arụpụta o kwesịrị ịbụ ihe ọbụla nwa ahụ chọrọ ikwu ka ọ bụrụ gị bụ onye izizi ọ ga-agwa ya maka na inwe ha na-anwa mụọ nwa ga na-aga n'ezi
aga nata ndụmọdụ ịbụ nne ma nna ịdagokwa ya Ọjọka. maka ọ gị kwesịrị ịbụ onye ọ ga-abụ ihe ọbụla kpatụrụ nwa ahụ n'aka ọ gbara bịakwutewe gị ị ga-eme ka ụdị ka ha na-akpị ya mmekọrịta dị otu ahụ dị ebe unu nọ. Nwaanyị ọma nwekwa ihe ọzọ m chọrọ ikwu anyị kwesịrị ikwu n'ihe gbasara ịzụ nwa. Ịma na ịzụ nwa nwere oge ịmụọ nwa na mbido eziokwu mgbe ahụ ka a na-eji ewere mba acha anya eso ụmụaka imeghe ya mgbe ahụ nwa ha na-enedaga anya. Enwere mgbe nwatakịrị ga-etoru gịnị ya ịma na-emeziri ịcha anya imewere nke ndị Igbo na-akpọ dialogue. Nwa ahụ mee ihe ide ejizi ọnụ ike ịtụkwuwe ya ala nne ihe imekwanụ ọ dị mma onwe ha na-akpọ ime appeal to their conscience. ị ga-ebido n'oge ị ga-ebido n'oge mgbe mpe inwe ike na-agba mba ahụ na-eti mkpu mana enwere ebe nwa ahụ ga-eri bawaze mba ahụ echụpụ ya achụpụ mba abadịnụ mba ị na-azụ nwata etile mba na mbido nwaanyị ọma nwa ekwekwa nke hapụ iti ihe a enwere mgbe ọ ga-erubudo ote nwatakịrị pịa ya akwụkwọ nsọ kwuru ya mba ị ga-eti pịa nwata ihe mana ibido n'oge age 1 to 10 zụọ nwa gị ga-ege gị ntị nwa ga-ege gị ntị adịkwa ọnwụ mana ibido na-agba hom ụjọ na-atụ ya. Mana ọtụtụ ndị ụmụ nwaanyị kịta ha na-eche na iti mkpu ka eji etite ụmụaka kịta mkpu anyị pịama nwaanyị pịama enye ọma na-atụzụ ụtarị ụjọ ịma nji ụtarị ebe ha na ọkwa pịama bụ na inwe ntị iji ege okwu nwa gị na-ekwu n'ọdị ala zụma nwa age 1 to 10 ofu mgbe amụrụ owe afọ 10 ọ ga-ege gị ntị ọ ga-ege ha ntị ọzọ onye na-ekwudi 10 ime isie ya 0 to 5 ịdala ọma ngezikwa maka na 5 ahụ ruo ọ pụwa gị ezi o jewego na akwụkwọ o nwego ndị enyi o gewego ndị ọzọ so ihe niile ahụ n'iti ibe mgbe ahụ ana m ada agwa ndị mmadụ na ka m ha agbọghọbịa tojuru etoju nne m makwa afọ one ọ gara mana ọ ka na-abụ nche ime ihe ncheta mma maka na mgbe o kwesịrị ime o mee ya ịbịazi gafe mgbe ha na-eme dialogue enwere mgbe nwatakịrị ga-eru nwaanyị ọma ma mba o ma dialogue na-ada arụzụ ọrụ ihe na-emezi bụ inye advice o mezisi ya nne tukwuru ana awụ na iji n'enu awụ na ikuzi gị advice ọma nke so ihe niile awụ usoro ihe iji bịa n'ụtụtụ awụ Igbo na-ege anyị ntị nwee efe fọ nwee efe akpọ n'ụlọ akwụkwọ sị m bịa parents meeting anyị na-adị ezigbo anyị dị busy ahụ ga ngị si dị busy ike dị busy karịa nwa ha ịmụ na ndị nne na nna ndị ọzọ ụmụ ha ga-abịa ụmụaka obi a na-atọ ha ụtọ nekwa ma ọmị m nekwa dadi m mgbe niile nwa ga-abụrụ so onye a ga na-ahapụ akpọ gị n'ụtụtụ ị gaghị abịa akpọ nke Satọde ị gaghị abịa mana ihe ọjọọ japụta iwuchie ihe ị ga-echetakwa nwa anyị mụrụ ị na-elefu anya ị na-elekwa taa ọ ya wụ penshọn ka na-ekwukwu ihe ọzọ nye m jagwa na ọnwa nwụ penshọn nwụ maka oge nka ọnwa ga-ebu gị aga ebe niile ị ga-enwe onye ọzọ eji eme nwa bụ ụzọ tigagodo nwa gị n'ụlọ Chineke ji nwa gị ụjọ Chineke ọ mata Chineke ebe ọ nọ na-anọ n'ọchị ime ya o cheta gị sewu ọkwanye ikwu na ihe ọ bụla ị chọrọ ime gị tete nne gị oge m na obere mma m chi ji m oji asị na m bụ n'ala ọta asị nụta ya ga-egbute mmiri asụnta otu gbere that's so lovely ihe a ka mma m na-agwa m asị na m bụ ọta ịnatabe ihe ọ ga-eme m ọsọ ka m na-eji aga ịma na ụmụazị ụda ahụ iji ga ndị ufe ojii ha nọdị ala ha chi gị ije ha na-aga ofu Paulina ofu Nkechi akwụ nkilime afụ newspaper akwụsị gụwa aghọtazi dị m ihe na-eme ị gịnị na-eme n'ụbọchị nke anyị maka otu aka anyị kwesịrị na-azụ ụmụazị bido n'oge zima nwa gị ọnwụ mgbe enweta ruo afọ 5 gị zima ya bido mgbe emepụtara ya n'afọ mana mmepụta nwa n'afọ kụrụ ya n'aka gị bido na-agụ nwa ahụ egwu isi na-amụpụta n'afọ emepụta ha nwa gị ru ha na week 33 ọ na-anụ ihe niile ọ ka anyị dị ka ọnụ na nkịta sef a na-agazi antinental ndị ọkachamara na-agwazi gị nwa ru ha na 8 weeks bido na-agwa ya okwu ọrụ n'abalị ịtụkwuru otu ijide ya aka na-agụrụ ya nne ha na-anụ eziokwu ka nwanne m nwaanyị na-ekwu ya ihe ozi ga-emekwenụ ma ịchọ ibido ịmụ nwa ka nwa na-anụ nwe okwu nwa abụọ ga ngị gị ụlọ ọgwụ agwa dị ime tiga aka n'afọ nsọ nwa ị ga na-ege ntị ihe niile Chineke kwuru ma nke m kwuru nke wee eziokwu na-agwa nwa gị ihe ị chọrọ n'afọ ịmụpụtazie nwa ahụ gị na bidokwe gị na-ekwukwe ya ka ọ baa ha uru bakwa ndị obodo uru maka nwa na-adịghị mma ọ na-eme onye niile affect ọkweji asị ofu mmanụ lọta ofu aka lọta gịnị ọ dị mma ndị Igbo na-ege m ntị n'ụtụtụ taa ana m abakwa ụnụ mba ji nụ nwayọ zụta nwa ụnụ maka na-echeta na mgbe niile na nwa ịmụ ọya wụ penshọn ọkwa ha ego
ọkwụrụ na onye m na-ekwu nwanne m nụkwa nwa ịmụ ọgwụ ga-enwe nke ka m so nwa ịmụ ọgwụ ọ bụ penshọn gị ọ bụ penshọn ihe ị na-agwa m agwa ọkwa mma nnukwu m ka nwụrụ ọnwa Novemba gara aga ọ dị ahụ onye 110 years kedu ebe ọ nọ na nka o si na be nwa nka ọ ga be nwe nka anyị na-ebugharị ya ka akwa ugo maka gịnị o nwere penshọn e nwere ụfọdụ ndị na nka onwe na-abịa enete ha ga na ebe a na-ere na anyị gbuchi onwe ha ụfọdụ egburu nne na nna ha ga-adobe ofu ebe sị gị na ha ma nnete nwe ya oge ha bụ na ụmụaji anọ obere buga ebe ha bụ ịkpọ nwata na age 5 years gị dupu ya ọrụ na nke gị chọka mgbe ị ga-aka nka ọ ga-eleji gị nke gị na biko ụmụnne m gboo na-ege m ntị n'ụtụtụ a biko nwee efe fọnwa ịmụ ma ndị ka ị na-amụ nwee efe ihe nwata gị zụọ ya ụzọ dị mma anyị ga-aga n'obere